Ward. Ị chọrọ ime anyị addresses, you addresses me as Honorable Gwa ya ohu. Chief Imo. Mekwana ya nwa addresses as Honorables. Thank you. Honorables. Ya awụ nwaanyị, unu nkwuchiri ọnụ. Honorables Sister Mange. Mange. Full stop. Okay, dede am nam. Ọsọ ahụ dede. Ọ Honorable Chief Imo. Kpọmkwem. Otu a. Mgba. Honorables. Palite. Nweta na-esi atị ya n'aka ekwe ekwe ekwe. Taa ya n'aka honorable ekwe ekwe chịrị breast n'aka. Mgba. Honorables Thank you. Sister Maggie. Otu a. Kịta ka ọ bịara. Didn't she? She does. Mana ka njikwala o. Nke ahụ tikwa na-efe ndị corper. Kedu m njide mahadum ma ọ fọzie staff? Oh! Well, ịma na aka mụ bere ga-amụ ịhụbe nwa uri m ọkụkọ ya nwa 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 ntakịrị nya nwa sisi. Mgbe anyị nwa venture into mahadum, you have not ventured into your matrimonial Into stomach. the world. Ya o. You have not ventured into your matrimonial World. stomach. Ya mgbe ahụ ị ka ube nwata ntakịrị amụbeghịgo. Anyị gụchaa akwụkwọ kamgbe echi. Ihe taa. Ihe anyị gụrụ ụtụ m anyị gụrụ nụ gụọ gụọ gụọ. Gịnị ka anyị gụrụ? Gụọ gụọ gụọ. Gụrụ egbe akwụkwọ ahụ ndị ụmụ ruru ndị ndị ọrụ m ọrụ ihe a na-ekpe anyị ọrụ na ya ịsa ha, no, no, no. Akpọ anyị ọrụ n'ugwu Awụsa, anyị sị no, no, no. Akpọ anyị ọrụ na Amụrie nga, anyị sị ha no, no, no. Emecha mgbe e mere ha wetara anyị na local government Isiweke, anyị sị ha no, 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 unquote and on this quote. Anyị sị ha no. Anyị dere emechi ihe ma anyị nọ na-eche, mana otu ugbo anyị nọ, mgbe anyị nọchi nwa anyị nọ kamgbe a na-eme ihe a, gọọmenti abịa na-atụle gọọmenti anụ mgbe anyị na-asị ọwa anyị hụ na ndị a Aja ajụjụ na certificate. Thank you. A na-ajụsị kedu ndị Ajala mgbe ndị nwe ihe. Asị time ha anyị nọ ụnyaahụ, aha anyị agba na redio ya agba anyị aha anyị agba na redio.